menu. Excuse. na abata life ọ na-agwa ya ebe chesi na-agwa ya ebe ọ nọ n'ụwa niile ịmakwala ebe ị na-eme ka anyị male ị na-anya ịhụ na ndị mmadụ fụta karịa ndị mmanwụ na-abịa kebekwa a na-achọ iji eke ọga so ejecha ọka ọga nachite na-achọ ya ọbụla bịara ebe a deemenu anyị na-ekene unu deemenu biko ya na-abata ọ na-agwa ya ebe ochie so na-agwa ya ebe share vidio Molde chiche. Şahsıza. Anyị na-achọ iche eke ọga n'ori aga.
na-abata live ihe mma bụ ọ na-abatakwa na-share video na-agwa ya bụ share si live na-agwa ya bụ ọnụ When you tell us where you are joining us from. Share this video, let it go viral. Maudi chiche na abia. So some big agba bu share video ka ọ ga viral. Egwa ya bi share sera egwa ya bi no. Una makaka udita nwekwara ezigbo ụlọ dị sharp. Manhattan nwa bụ the home of the former governor of Enugu State, His Excellency Barrister Sullivan ihe a na-achọ chime ọ be nna ya. Odogwu aye ekene ogene akwụrụ egwu ogene Benjamin de from Mmonwu, but there's a Benjamin you don't make any. Oh, na but on agwa ya bush say like gwa ya bono. E gwa ko obu digini ha na eme. Live and direct. O ti tam ihe anyị nọ. Ebe ọ na-akpọtụ ebe ha na-ejebe eke ọga gwa ya ebe ị nọ gwa ya ebe isi esela anyị Damn man. Ndị ọzọ na-abịakwa mmọnwụ niile na-agba n'ụzị taa ga-eje eko look at the feet. Hey. Yes. Uje. One way.
Yes. Confirm. Adamu aka. Eyi. Kwa na-ekene gị. Dịka o si aga. Yes. Number 1. Confirm. Anyị ekene gị. Mmọnwụ dị iche iche na-agbagote ịya ahụ mmọnwụ na-amahụ ebe a mgbadike mmọnwụ spoon uwe mmọnwụ ndị amagụ kọrọ ọhụrụ very standard ya agba ọkụ ihe niile ịga ọvụvụ mmọnwụ dị iche iche mmọnwụ na-amahụ na-ewe ka ha na-abịa ha so ihe mere gị bụ na ọ na-iwe hụ data and unu na-agwa ya bụ nshi esela ọ dị ka owe ozi ya na watch life a m ga-agbajuzi life a ka nzu ike tiwe mere omere ya nga mụwa na-eme ọ bụ na ị ka na watch life ị na-agwa ya bụ nshi esi ya na-agwa ya ebe na-agwa ya ka o bido gị n'ihe anyị na-eme ị na-eshe nhụkwanụ maka ọ bụ ọsọ ikiri na-egochie ndị ọzọ anyị na-achụ unu eme maka isoela anyị ewezikwana kọmentị ma ndị mara afụchagwo mgbanyụ ya zuru ike anyị na-achụ unu eme ọ kọmentị unu a na-ajị njọ anyị Williams Clinton watching from Delta State, yes. Okay, that's a Williams never. Williams there, man. Oh, mother baby. Mawo. Oh. Oh, confirm. Hey! What was lazy? Ọjọ́ ni a máa ń bọ̀. Ọjọ́ ni a máa ń bọ̀. Dẹ́ẹ̀mẹ́nu a na-abata life ọ na-agwa ya ebe ochie so na-agwa ya ebe ọ nọ. Oh yes. Igbo ya. Udita mbe ha anyị nọ. I was in the watch live. Bye bye. There men, me kem. Oh yeah, then. Okay. Eholo ka hamara na aza. Aicho. Na trend